Osolo ọgaranya lawa bịọm. Onye fe eze, eze ga-eluriri inye aka, maka na akọlụ onye bụ nwa ogbenye ibe melu bụrụ ọgaranya, osikọrọ kọrọ ka ịgbalụo n'elu ụwa na osiri ike. Okwu nna m gwara m gbogbo na akụ na-esi obi ike. Ụmụnna nwezu akụ, obodo elibe ife ọkwa ejebe ejebe aka ala eze na anaba na eze ga-amalili. Ọnụ na-eli eli na ọnụ na-eli eli ga-abịakwa ụwa ọzọ. Ịbụzi onye nwere ego Igbo na ana emenye nkili ebelu ọgaranya gaba n'ụzọ obulu salin gaghalịba febezi ebe na-eli olili. Security confirm. Gbanwezi nwa wenye aka n'elu. Igiliga ego akarịa. Ọgaranya bịa ebe a na-eli ego. Security confirm. Fayazi oge ego na-akpasu uru. Igiliga ego.